Awe ebe action man na-eriji nke ebe ahụ. Anyị nọkwa eriji nke anyị. Make a miracle. Na pastor we je ko je gbuo ye baba se lo ye ni Onye igbo ji. Ilela otia ta mmemme we se ya. Why mo ri mo le si o. Go we choice. Yari bo. So ya je ko. Ha na-abịa. Ya si nwa ya ngwasa ha je family visit la church. Sharp. Bedroom wine, Action man, action.